Ụmụnne m ndewonu. Nke a bụ nkụzi nke agba nke abụọ maka nke ngalaba nke ịtọ na nke ịnọ maka ụdị dibịa anọ anyị nwere n'ala Igbo anyị. Den nke ịtọ bụ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. So omeghe onye amarọ ife a na-akpọ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ọ bụ ndị ji ife Chineke kere n'ụwa were agwọ ọya. Ụfọdụ na-akpọ ya dibịa ọgwọ n'ọya. So those who use herbs to treat all manners of sicknesses and diseases. Ọ fa ka a na-akpọ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Fa baa n'ọfịa, fa akpata akwụkwọ dị iche iche were mee gịnị? Gwọọ ụfọdụ ọya dị iche iche. Ọnya bụ ma taburugbuo oge enwebeghị ọgwụ oyibo. Ọ bụ ụdị ndị dị otu a ka a na-aga eje emit fe were mee gịnị? Fe were ife Chineke ji wee gọzie efe wee mee gịnị? Gwọọ ya dị iche iche. Ọnya ma taburugbuo nne na nna anyị fa ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ were agwọ ọya dị iche iche tupu ewetewere anyị nke a na-akpọ medical drugs n'ala Igbo. So ọrụ ndị a bụ gịnị? Ife gbasara mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Mfe a bụ ife ha na-eme gịnị? Fa na-alụ. Den nke ịnọ bụ gịnị? Dibịa afa, dibịa nsi and dibịa aja. Unu anụ n'ife m kwuru? Dibịa afa, dibịa nsi na dibịa aja. So ndị bụ ndị gịnị? Ndị na-aga na mmụọ wee chọpụta the future through divination or incantation, content or to solve the solution. Ndị bụ ndị ji ịgba afa were mee gịnị? Kọwaa ife omimi nke kara uche nke mmadụ nghọta. Dibịa na-agba afa dị iche na dibịa na-eme gịnị? Dibịa mmiri, dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Fa niile dị iche iche. Dibịa na-agba afa ọnya bụ ma taburugbuo. Enwe dibịa na-agba afa. Ọrụ fa bụ ịgba afa, chọpụta ife na-eme gị nwa, chọpụta ife ga imenụ, ma mee gịnị? Kọwakwa ka eji esi wee menya bụ ife. Ọnya bụ na dibịa na-agba afa ma taburugbuo. Mfe ọha bụ ife onwe ka o si wee debe aha n'ezi, asị ka ejekwue dibịa ka ọ kọwara fa ife na-eme n'ezi anyị. Ọ na-adịkwa today, ọ na-ga-adịrịkwa na-aga na be m n'obodo m nwa agụrụzi Igbo. O nwere ofu oke dibịa ama ama a na-akpọ gịnị? Ojirimowe. Dibịa ife ọ na-alụ maka gịnị? Before na mmụọ, ife ọ na-alụ bụ maka gịnị? Maka ịgba afa. Ịbatabeye ọchịrị afa ya wụwa, gwa gị ife na-eme gị ma nyekwa gị solution to your problem. Ọnya bụ ife ọ na-alụ. Ụwa niile ma onye ọ bụ na-asị maọbụ na ikwetere ife na-ekwu ga-eme research. Ọ bụ na inyochacha chọpụta na ya bụ ife na-ekwu bụ asị, come for open debate for me. Ị na-anụ ihe na-ekwu? Ọnya kpatara ife na-emezi n'ụbọchị taa. Dibịa niile na-achọ ka fa na-eme gịnị? Ka fa rụọ ọrụ niile dị iche iche. Ofu dibịa je na-eji mmiri, ofu dibịa je na-agba afa, ofu dibịa je na-agwọ ọya. Ka anyị kwete na nkechi anyị kpọrọ anyị. Ka anyị were nkechi anyị kpọrọ anyị mee gịnị? Wee lụọ alụ ya ọrụ. Biko ụmụnne m, gbasara m ozi a
mana ka m gwa gị n'eziokwu eziokwu o dibịa niile mkpọsịrị afa ife na control fe bụ gịnị the spirit of agwụ ị na ife kwuru the spirit of agwụ is controlling them. Ọ kwụsịa ka ọha n'onu n'ụtụtụ a tụsara m ozi a aka mbụ onye nke unu Maazi-UC ka emesịa